Aha m bụ Agha Dickson. Abụ m onye Nkwere Inyi. Village m na Nkwere bụ Ụmụchime. Mgbe ndị be anyị since ndị be anyị na-achọ autonomy, ọ mụnwa ka ha wepụtara as secretary of the committee. And anyị na-agbakwala mbọ ever since. Like I said before, my village, Nkwere, Ụmụchime, and I represent them here. So it is like I'm here in dual capacity, both as secretary to the actualization committee and then a representative of Umunam, my own community, Ụmụchime. I'm S-Chairman NDU Nkwere, n'ime Ojiriba local government, n'Enugu State. Aha m bụ Nze Nwakibia. Mụ onwe m aha m bụ Honorable Chief Ovukanze Jonathan. Abụ m onye Nkwere Inyi ebe a. Esi m n'Ụmụefo, ogbe a na-akpọ Ụmụefo, na-anọchitekwa n'anya ha. Ndị be anyị ekele m unu. Onye na-ekwu kịta bụ Ogbuehi nọ Dennis Nwokoro. Abụ m onye Ugwueti village na Nkwere Inyi na Ojiriba local government area Enugu State. Afa m bụ Mr. Nwabueze Elieza Igwenagu. Abụ m onye Onara Stroke Ogueru village nke dị n'ime Nkwere na Nkwere Inyi na Ojiriba local government Enugu State. Abụ m former chairman of the Umonara and the Ogueru village for 2 tenure. Thank you. Aha m bụ Honorable Matu Chukwubike Nwoke. I'm from Abo village, Nkwere Inyi, Ojiriba local government area, Enugu State. Present Vice Chairman, NDU, Nkwere Development Union now. Thank you. Afa m bụ Odela Chukwumba. Abụ m onye Nkwere. Ụmụnọwacha village, Ojiriba local government, youth chairman Nkwere. Nna anyị nụrụ na n'ụlọ na-etinye akwụkwọ inwe autonomous community Nkwere Inyi. Eziokwu ka asị? Eziokwu. Anyị na-echile anyị ichi igegwu. Kedu ihe kpatara unu dị tinye akwụkwọ inwe autonomous community Nkwere Inyi? Very good. Ihe m na-egosi okita lekele anya la akwụkwọ m njikak. Njere ile anya la akwụkwọ m enye elu ji ala. Nkwere dokar mala ndị anyị la ha na autonomous lo very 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 far. Udu mmiri dị anyị ala ada agafute ibe a ma akpa anyị maka gịnị la distance ruru up to 20 kilometers. Just look at this. I want to when you go with this map, even though it is contained in our application. So the distance is so much. Lola shanya ahụ nsome ihe ibe ma nke agwakwara anyị agwa. Na ala akwa agwazu anyị. Nya bụ nke izizi. Ọdọ ndụ ka nwanne ya bụ ịnwakwa ka erola enwere reshike ọrụ la autonomous nke anyị la onwe. Ahachacha ọrụ a ado ogbela lokelu shiole nlọlọ autonomous nke anyị la onwe. Ndụla la echibi igwe. Ndụ nke ọdọ harụ ụmụome ha nwe igwe enwe. Obula enwe ono wula secretary. Ama nkwu onweru PG. Era ka eshi denya la constitution eji achị anyị kịta. Nkwere enwe ihe nje meketebe ha arọ ọrụ ngwu PG la nke la alọ. Ha arọ gedugwo nru ya manna meshila agwekwe owori nke ono hala igwe. Njere anyị eji ewu mgbe ụwa agwanya wuleri igwe ma wulere onowu ma wule dukere PG. So le ahụ ha ndele constitution ahụ ha mdelie adụ anyị mma ahụ ọ le nye anyị nsogbu. So ole anya ka anyị ji shi emeela onkel la anyị la ala kia very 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 well. La suppress anyị ever since
and lera ha shi emie ka o shi dula constitution match ka anyị nnọkịta anyị achọghị ọlachi anya bekee medenye anyị nchiri olu na nkere awụla bekee bụ ndị ala ahụ anya anyị egbuoro ha ọkụkọ maka ya ọnya bụ iwe anyị ụmụnne m na-akụwakwa ọfụma ife ndị ọzọ anyị ji achọ that autonomy because of ere ahụrụ ha ji eso anyị onwe mgbe anyị lụrụ la gọọmenti nyere autonomous ego gashi ọla nchịka anyị lụrụ ahụ ma afụ eshite ibe eshite ebe anyị la nkwe lanchi ka anyị lụrụ ya ma lelili ime ya adaha nkwere a now ma ebe nyoche ihu la ka nkwere nshi du ha ka ekpoko ndụ autonomous ndị odolile ọlụ and anyị nwee natural resources so much la the bulk of ihe eji echekwebe ihe a na-eme bụ la nkwere kalaka ọdụ maka gịnị la ala anyị erika mana abịajiela ewote ihe akpachafụ anyị n'akụkụ. Kedu uru ọ dịghị ka unu anaka enwe ma ọ bụ na enye unu autonomous community nke aka unu? Very good. Uru anyị ga-enwe bụ ọ dụkwara agụta nke iji ụlọ true oneness demands fairness and justice. La mola also la mola one demand fairness and justice and equity. Ihe kebere ekenya ha anya na ọdụvuho ọ bụ ụlọ anyị nweta autonomous nke anyị emedulo ihe ọdọ ihe ọwụla gọọmenti nru development ọgbadataba anyị ba direct lakere anyị nlụlo onwe mgbe e nyere 10 million oru enyi anyị ba anyị ba anyị yuzu ya now o nwere ihe ala ha arụla smart schools nke on autonomous basis ụdị ha mee anyị amaala arụ ebe a because the present one kịta ibe mụ akwụ majiba anyị nge ha na-agba ịkpa before ha gaa ebe ahụ the present autonomy nke anyị lọkịta before anyị join yali ihe education smart school a anyị na-agba ịkpa ụmụaka ba anyị ga-agba ịkpa before ha gaa ọ bụrụ na anyị nwee this autonomy ụdị ha mee ọdụ anyị na-agada ebe a nọ before ever Nkwere ga-benefit from anything smart school the nearest community ndọdebere anyị bụ ugwu ọba ụmụazị ba nshike agaba ugwu ọba alọnya atakwa ojiri alọnya atakwa inyo 2 hours before ha eruo ibe ọdụ ndụ nke be anyị nshike agaba ibe ụmụome 3 hours very distant thing mana ụlọ enye anyị something like autonomous arụ anya be anyị ka anyị ejebe ka uru anwa ọla aba ọbara ndị be anyị ebe a nọ. Nna anyị ọ bụ na gọọmenti nye unu autonomous community dịka unu si ayọ kedu ka ma ọ bụ kedu usoro unu ga-eji wee nwee onye ndu a na-akpọ igwe nke ndị oyibo na-akpọ traditional ruler? Oh, very good, very good. O nwere ndị oke amamihe nsụrụ bekee sịla the spirit in a leader affects the subjects. Na mmụọ nọ n'ime onye nna-achị na-emetụta ndị ọ na-achị. Mmụọ ọgịga mmụọ agamnihu lọla ime onye nna-achị o metụta ndị ọ na-achị. And anyị ala-eme ụdị mistake ndị ụhọ mee era nshi eme ewu on merit anyị na-set up a committee enyoche mee advertise ya aspirants ndị nchọrọ nwa igwe ha pụta we look at their record the committee will look at their record maka na mụ shikwala the spirit na leader are the subjects marụ ọ bụ akwụkwọ onye ndu igwe mma direct bụ obodo ọfụma mmadụ afụta udo ọdụkwa mmemewe attract development to the community alakwa emegbu anyị emegbu era aka nchem and it must be rotational la the autonomous nke anyị lọkịta shila ọdụ rotational wa ọ ga-abụrịrị ahọta onye la obodo nke ngwa ọkpụrụkpụ mmadụ mmara ihe ọfụma bụrụ onye agamnihu dịrị ime emechekwa enye anwụọ oshika afọ ọ gaala obodo ọdọ ahọta ahụ ndụ nke mma ajọ ibe a
So it has to be by merit and must be rotationally made the whole villages. Nna anyị ogbenye one ka unu nwere n'obodo a na-akpọ Nkwere Inyi? What talk about from begin. Anya the village Leri Nkwere. Nkwere is a very large community. Village Leri, Alime village Leri. Village all nwere ụmụnna. Enwe ndụ ise, nwee ndụ isii. Mana mkpoko niile ewu 44 kindreds ụmụnna ka anyị nwere Nkwere. Ebe anyị nwere up to from begin up to 10 villages and around 44 kindreds nọ down. Anyị believe anyị chururu ka enyere anyị autonomous. Anyị achịkwaba onwe anyị. Nwanne na nwanne emekọtebe ahụ. Nna anyị o nwere ihe nkọwa ị ga-akọwara anyị iji wee gosi na unu zuru oke ma unu etozugo iwu an autonomous community? Yes, o nwere ihe nkọwa m ga-enyegasị. For instance, agwabụ m ụlọ Nkwere ebukakwan Nkwere dị so large, ala anyị karịrị akarị. From gboo ndị ọbịa si obodo dị iche iche la-abịa be anyị setụrụ. Anyị nwere up to more than 16 fan settlements ndụla Nkwere a n'ụwa ilele anya. Ndụ ala ile bụ ndị Agbaelu, ndị Udi, Ezeagụ, ndị Ọgwụ, farm settlements. Now, before now, ndụ anyị la ha nlọgwele autonomous, anya ha ala akpala eru ihe. Mana anyị chọrọ nchịkwata onwe anyị. All these people ile na-abịa. For instance, Malaketa as it stands now, big companies na-abịa Nkwere. Ndị be Sonchilo office ha dịla, headquarter ha dịla Emena. Mana ifu ebe ha mere establishment na Nkwere kịta, onweghị very large establishment. Enwe ndị nke nlibe ala ọcha, enwe ndị nke nlibe ala ndụ ụmụ Elugwu ụmụnna. So many of such people nshi abịa Anambra ha bịa ha na-eme establish banye ebe a. And ha na-emekwara establish ụfọdụ na-emetakwa anyị ọfụma. So our reason mainly bụ we want to harness all these things. Anyị achịkwaba ala aka anyị wee marụ nke ndụ eroshidu. Mana ndụ autonomous committee anyị lọrọ ya kịta leleda anyị anya ever since. Nya surprise la gọọmenti ulu nwa bụ ndị bịara gọọmenti ma la Nkwere with this 3 donor communities nyere Mam Forest Reserve. Nkwere bụ anyị edeto Nkwere, Akpụ, Ugeze and Ugwu Ọba. So obodo la atọ nyere Mam Forest Reserve. Very large. Nke nka hụrụ karịkwarịla akarị. Mana ndị anyị lovula autonomous because of nleda anya and then the distance ndụba anyị nshiba anyị gaa ibe ha nọ. Ọmụdụ m ka onye bụ ihe ekwe ha mara ihe ndụba anyị. Mana anyị mara ihe ndụba anyị and le use kwele ihe na. So this particular don't know something anyị na gọọmenti nji make ogele osinsi anyị nye that land mgbe Queen Elizabeth Hambia 1933 around that time ka ndụba anyị nyere gọọmenti ala oge as a donor community maka Mam Forest Reserve. So we have more than sufficient resources. No like ndo machigwa anyị leghere anyị anya azụda anyị ọkpa. Ihe ọzọ ga-emetụ aka the very necessary with the security issue because ala anyị buru ibu and anyị nọ na boundary. Ịgbara basara dị nke Ugwu Ọba anyị na ndị ịkpa adịla Anambra State. Anyị na ha gbara ibe. Now, because autonomous anyị lovuela attention ha focus ibe mgbago ha nọ. Ha dị agbaratasa dị anya nọ. Ihe ọ na-eme bụ ala enwe security lapses. Ma ọ bụ ụlọ enye anyị autonomous, anyị constitute a powerful security system. Erela anyị nọ la boundary with Anambra State. Anyị ala amere anyị si achịkwata onwe anyị ọfụma.
mana ọ dụghọla ere a kịta maka na ndụ nna-achị anyị kịta lọtara aka ibe ha nọ anya ha adụọkwala ka ibe nke anyị nọ. Nna anyị si ka anyị jụọ gị ihe gbasara autonomous community nke unu na-agba mbọ ya, ọ bụ ihe obodo niile kwadoro ka ọ bụ sọsọ ihe mmadụ nọ n'one dịka unu si were nọrọ ebe a na-agba izu? Ajụjụ nke nwa ladoka shikpọ ụmụ nji ụmụ nkwado mbịa ebe a demonstrate ya. Obodo niile, mmadụ niile shiwa lala azọdo anyị ọkpala isi since la anyị echorugwo anyị nwee enough resources, nwee enough natural things ma ala ma mmadụ nchi onwe anyị la nwee ihe anyị na-ejete ibe anyị nọ since. Therefore obodo niile kwadoro like mgbe a na-eme introduction, so many people should have been here. Lala anyị shinya lara udi ka bekee adugwo mkpọtụ emele, otherwise mmadụ eju ebe a just mgbe eji m ozu anụ asị anyị achọkwa mkpọtụ achọkwa mkpọtụle ha bịara. So Lord just obodo niile kwadoro ihe a. That is why you have immediate past chairman, deputy chairman, the current one, immediate past chairman, our political leader, and so on and so forth. So obodo niile kwadoro everybody. There's no dissenting voice at all. Nna anyị mere nchọpụta wee mata na tupu unu enwe autonomous community na igwe na-achị unu na igwe nke unu nọ na autonomous community ga-ebinye aka na akwụkwọ tupu unu enwe autonomous community nke aka unu. Kedu ka unu si wee chọọ ije maka ya? I'm very, very happy about this question because as a matter of fact, igwe anyị, the present igwe agbada enyi one of agbada bụ ezigbo mmadụ. Ọ bụ ezigbo mmadụ nyala Nkwere dụla mma. Anyị agagwori ọnya kọwarịa lekwere nya nwele eroshi nye aka ka anyị nwee autonomous. Eshi ahụrụ anyị nga o kwere anyị nkwa kwesie ike kwere anyị nkwashi loruola omume la owedu sọsọ ibe Nkwere ndụ wee gbagote ibe bihe na nyala ha lọdụ so large la ọ na-achị ahụ nchikwata la nya nwere ike o ruola omume nya akpọrọ igwe ndị ọzọ gaa gọọmenti haus gaa rịọ shike wofutere ya nkwe la Nkwere taa gara aka ibe ọlụ. Therefore, I want to believe la igwe anyị enweghị problem maka loss onye gwa anyị assurance ishi anyị gara bịa shi anyị la anyị support the move. Nna anyị ekene gị mgbe nna anyị kwuru okwu ọ rụtụtụrụ aka na iwugo onye ọchịchị ya ichigwo obodo a na-akpọ Nkwere. Anyị si ka anyị jụọ gị na ihe niile o kwuru ọ bụ eziokwu? Ihe niile o kwuru ebe a bụ etu anyị si plan etu eziokwu. Anyị achọ ka ọ bụrụ mmadụ niile bịara maka mkpọtụ so wee họpụta ndị ga-echere unu kọwara unu ihe a. Ihe dị ka mụ onwe m esi m Ọnịcha bịa, anyị si ndị Lagos azuo ike n'ụzọ adịrọ mma dị na onye nke a sikwa na ebe obibu bịa polisi anyị nwere isi ebe ọ nọkwa wee bịa. So anyị họrọ onwe anyị ahụ wee sị ka anyị kwado ihe ndị Nkwere kwuru. Anyị na-eme n'aha Nkwere ọ bụrụ na aha ofu onye dị na nke igwe anyị eji enye nrugbo na anyị na-ada na mma. Ọ sị na mgbe ọ na anyị yọta nwụrụ gọọmenti nchọrọ na ya eti aka n'akwụkwọ. Anyị wee na-ayọ Peter Mba onye isi steeti onye bụ na steeti ya ka ya na-achị steeti anyị ma Enugu ya biko ya na-ebe anya na ayịyọ anyị ya na ndị ọrụ na ọ ga-adụ anyị mma na gọọmenti enwetakwubi ihe ebe niile anyị si nwe ana nke ọ gọọmenti nwe ihe niile nnukwu ọhịa bịa ọha gere eri. So anyị si biko ka ọ bụrụ ihe a ga-egete na mgbe ọ chịrị ọ bụrụ na histrị na mgbe ọ na-achị n'ọhịa dị taa ka e mere na Nkwere. Aha m bụ Chief Ovukanze Jonathan.
mụnwa bụ onye Nkwere a, obi na-atọ anyị ụtọ, obi jupụtara anyị n'aṅụrị na unu bịara ebe a taa wee mee ihe niile a na-eme ebe a n'udo na ọṅụ. Anyị wee na-ekene unu wee sị ka Chineke nọnyere unu, ka onye nwe anyị gọzie unu, na-agwakwa gọvanọ anyị bụ His Excellency Dr. Peter Mba ka o nekene anya n'ihe a gbasara autonomous a, mere anyị ihe anyị na-ayị ya na ugo ebewekwe na mgbagbu, ka o mere anyị ihe ga-egosi na anyị nwa so n'Enugu steeti, n'ihi na o tegwekwana anyị bewere akwa dịka ndị kwuru okwu si wee kwu. Anyị wee na-ekene unu wee na-asị unu ka gwakene yọrụ na anyị mana unu nara unu ga-ayọkwu ya ka ọ ka na-eruke n'ihe anya wee merie anyị, n'obi ga-adịkwana anyị mma. Ọ bụrụ na emerie anyị nwa ga-emekwana nke ruru anyị, na-anọchite anyị ya n'ụzọ o si kwesị, na-eme ihe kwesịrị, ihe na-eruru anyị ime, ọrụ a na-arụ, ihe a na-eme o juru eju. Ọkwana gọọmenti mere anyị ewee merie anyị abụrụ aka nri na aka ekpe, onye ọbụla na-ahụ ibi ya n'usoro o si kwesị. So anyị kene unu hinne wee sị unu nnọọ daalụ, onye nwe anyị gọzie unu. Na nke ọzọ, asịkwa m ohere a na-ekene ndị Ikoro TV bịakwutere anyị wee na-asị ha jisikwa ike n'ọrụ ha na-arụ, na ha na-arụkwado in short, obi juru anyị n'aṅụrị. Anyị na-ekene ha sị ha jisikwa ike na onye mere ihe dị otu a ihe dịka mgbasa ozi a dịkwana nnukwu ahụhụ, ma onye menwuri enu dị mkpa ka ọ bụ unu emeela. Anyị kenere unu nke ọma, daalụ.